Yes. You go play for me.
for I Belanca. A little for I let you know. You go one. The bomb near the bomb there. I have one. I so not hungry to brew one. Gala was among Quebec. Then I get an auto routine back. Yes, us 7 years ago to routine back. I want to know how something here. Nobody alone, no to be alone, and I very much to he lives a fulfilled life. Despite the knowledge, we have more than enough. Yeah, one. I want to put your mono. What one was so kind of? None of I told you what I saw. Oh, yeah, many. I said, you are what on. Ono layer. Our head on go where? Before you move. That's a good man! That's a good man! There we go. Okay. Where's the people? Where's the people? Ekule manuo. Manuo. Yeah, merenta. Ale be omom ni go bla bla. They had Uche bla. That was now profile. Only JB business. I don't know if it's that. I hear yellow mama very well. How do you and don't want to carry little wish over the respect for everybody. That gives business no profile this year. Or probably over something different. Yeah, dead Uche. Dead Uche. She well. To Chineke she let you. I should do more. Yabia for a line. Ojomu Yabia for a line. Our two girls last year. Yabia will take a in a big Ashim Chineke. I am man, I know you go to. Ashim Chineke na Tola again love way in a bit to about we did to the Agbazo. Chineke na Kurubia Luto. Chineke na Kurubia Luto. Ejo no laga, uno gega, Luto. Garu, I ruteba, we of Faga Echo. I have been before Bia to liar, Yellow. Unauchuna, Mareba. The man have the man have. Check out my bag. Go to warm. I am many. You have to check my bags. I have to go around and over the Black Oba. You have an attack with you. That had Jesus.
biko mee ka mma ha site ihe mgbe na-adịghị anya etu ahụ echikwere lụọ ada ka echikwa ahụ lụọ ha n'aha Jizọs. Jehova lee anyanwụ ọma nyere anyị ụbọchị taa, kwee ka ụbọchị taa gaziere anyị ihe niile anyị ga-eme gbasara olili Uche Chukwu ka ọ gazie agazie n'aha Jizọs. Ndị na-abịa abịa n'ụzọ biko ọkụ agaghị ka unu, ndị bịara abịa unu gị nọ n'udo, mmadụ niile mgbe ọbụla ga-ela unu gị lara udo. Ala ọkụ ala wee ezigbo ala gọziri agọzi, unu agaghị bịa ebe nwa akụkọ ọjọọ n'aha Jizọs.
Biko, nara ekele anyị. Nara mbudo na anyị na-ebuli n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Hola mama. Unu ahụla n'ozu nwanne anyị nwoke dede anyị Ihie mba. Anyị anabatakwala ya. A na-asị ka Chineke nara mmụọ ya n'udo. I'm hand over to the chair. You don't well, chairman. Don't want to know. So the chair. Okwala, man. Okwala, bien. Zone. Umwelele mamani wo. Ikemba, unaona kwa ya. Ekota nyaza. Ndewo. Ai. Ihie mba. Elo. Ihie mba. Chi. Uche Chukwu Jones. Chikwekwem. Jackdon. Hi. Elola. Ashe ihe okwu ho mere ọnụ do. Shekoshe ya no pirata mpia da hanga no loku kurazo ya ho pirata. Hello. You are welcome. Ana m ekele ndị niile gachara mọchụarị dị rụrụ ahụ ụka taa bịa nọnyere ka ahụ ebulatara Chief Jones Uche Chikwekwem. Onye onye na-amaghị onye ọwụ nwala nwata ruo ugbu a akpọrọ Ihie mba ya wụrụ onye ọwụ na n'ọkụ o shi mkpu egwu ekwenwere o ruru afụ roundabout lekwu ya gakwara mụka solar light ya ọ wụ Ihie mba ọ dị mgbe ọ wụla akpọtụrụ ya shilekwe ihe a ọla na ya bịa mejisa eweta ihe n'ọkụ ala o lesola ndị na-emechi ike ya wụrụ ihe a ga-etinye na platform a ga-eji mee dọsta mmadụ Ihie mba aka ya ndị gachi Chikwekwem mgbe ya bịa shotu dị taa onye eze kara n'obi ọrụ chọrọ ihe ego oge dọfta uche gị na nwanne gị chile nyela ndị ọzọ ma gara ịkụpa ihe eme ma ndị nwere unu gburugburu ndị ọga elu ndị ọga ala unu gara ibi ya Chilenye kara obi ihe wụta onye nọ nga ọwụnye iji ikwe n'ala etu egwuregwu ọ dịkwa mgbe ọgba katara gị azụ ịhụra n'otu o si dị kara n'obi ihe eme ọlụchi ndụ isi biko amụzie ọgụ anyị mbụ ụna ahụra otu o si dabara anyị taa ọgụ anyị abụọ ụna ahụra n'otu o si dabara anyị agakwana ibe anyị na-ebaji ụgwọ ọgụ mana ọ na-ewute m onye lalaji ugbu a ọgwụkwana mgbe ọ gara ịwụ onye aka ya dịla nwa Uche biko ọ gadị afọ na agadị nọ ya ala ya kwara n'oge kara aka galachi gaa ije gị nke ọma igwe niile ga-elachala ụzọ ọ dị ebe anyị niile ebe anyị bịatadoro ọ dị onye amụrụ ebe ele agaghị ịgala asịda 6 feet ana m achịla ahụ ụmụ elele niile anyị anabatara ya n'ụlọ ka anyị gakwa agaga ha dị anya ova onye eze ebe ahụ nọ cha ọkpọla mmaniwo bianiwo zoniwo mekwule mama wezonu Uche Chief Uche Chikwekwem
our interim chairman. Mgbe umekwele si ka bịa hazie ebiri. Na hụla na ebiri ka ndị umekwele ala amalite ya na Ikrem. Anyị bụ Ikrem before anyị join the age group. And also ndị kpọbatara most of our members. Ike gwụrụ anyị n'ihi this year alone, anyị ma mmadụ ole chiri n'elike mba ala. Anyị makwasị ihe ebiri na-eme ịta ata ọ na-eto eto. Kama eji anyị n'ugbu a, anyị filiri na anyị ka nwere a lot of time in front of us. Eto ọnwa anaghị agụda. Anyị na-arịọ Chineke onye mere ya dị otu a kpọbata ya n'akịka ya ka ndị ọ hafụrụ ebe a especially ụmụ ya ya rọpụtakwara ha niile aka Uche laa nke ọma. Ndewo. Yeah, man, I don't know what me. I didn't know time this year. Where I wrote you. Got you, baby. All of my, I got a bottle of that.
ọkpụgbu nga ihe niile gawara ebe ha gawara nga ka ha isi ụkwụ ya ga-ebi dọrọrọ nga na n'ahụ m na-egetukwe n'igwe ya ndewo Wala mama. Parelo. Anda, Uche. Otu ihe agbata m n'oge mgbe ochie. Ọbụrụ ma gaa ụlọ ya. Ịkpọkọta ta nche eme ndị a na efere na oge. Ọkpara ha na foto. Because before we can leave here, I got permission from her. Because here this is his entitlement. He is the only Okpara civil on the for. It was just 3 days ago, Papa. This is entitlement. Last time, I was telling him, it was one that he would have Papa. He got talk on her. Yeah, she. How we make for ego? Can't honor on guy. You are talking now. This they get to work. Okwa ke ya turunga mo make lo. Just like the marriage. So he said, man that live a life of sacrifice, self-sacrifice, and I say, yeah, Papa, love, unity, peace, family, being there for. Agi buru osi ya bịa nga abịa line. Lene nga papa do reba, ha do kala gba do ka wo. So ya la do na Jesus. Yamba bye yamba wakaba. Wakaba. Ihie. Bye. Mamaniwo. Anya gara here waro onye otu Chief
Uche, Jones, Chikwekwem, Ihie mba 1. Anyị agaala mọchụarị lọta. Anyị agakwala ibe nne ya lọbata. Anyị agakwala ọkwala ụmụ ekwule ha nabata ya. Pụtakwala ụlọ ochie ha. Si ezute ikwu nke nga ahụ. Anyị abịa ugbu a ka anyị nyefee unu ya n'aka. Ọ bụ onye otu unu. Ịhụnanị ihe ukwu o mere n'ọnụ du nshi ka ọ sị ya ahụghị chararam chararam ihe agha hụrụ okpurukpu azụ ahụ ọpịara kata lekweni ihe mba ya nọ ọkpala mmanụ rieniwo sọniwo. On behalf of the council, I receive our member, Prime Ezani, Chikwekwem engineer. Because council, I like say, we don't want the other plan also. On where we are, work on it. When they call Yagoro, when you're Moyaz or Ihie, or Akara. Because I see one night walk, Jones, Chikwekwem, Uche Chikwekwem. Because Yaga Ihie Akoma, Yaga Ihie Akoma. I think I'm going to go there and do what? Council Bowman. Council Bowman. Equally back, money. Kali. Onye eze Council Bowman. Agwara m chi onye otu anyị onye anyị maara ka ọma ọ bịara nga eleghị ewukwere ndị anya ndị mgbaleji ele ihe nọ n'ime aka etuole m ahụghị m ya nga ahụghị m Chief Uche Jones Chikwekwem n'ụdị anyị na-adị abịa mmemme n'ihi ya kama akpọ kwa nwa rokọl kama lee ma ọ bụ ịza n'anyị enwere ike ya wụrụ ụlọ anyị anya ma na-ahụmakwa ụzọ ka ọma mere ndị ahụhụ m ya biko dịka omenala anyị si dị aga m ịkpọtụ Council Bowman Royal High Chief Uwadi Dan Woma ọnụ ya High Chief Eze Nwoko ọnụ ya Eze Chinyere Adiele ọnụ ya Chief Jolly Oyugbu ọnụ ya High Chief Jolly Oyugbu biko ọnụ ya High Chief Chima Rufus Okeze ọnụ ya Royal High Chief Ekoba Sydney Obinna Present, sir. Chief Okechukwu Ekoba ọnụ ya Present. Chief Jones Uche Chikwekwem ọnụ ya Absent. maybe akpọma hụ ya akpọma kama akpọma ya Chief Uche Jones Chikwekwem wụ Ihie mba 1 Chikwekwem Autonomous Community ọnụ ya Charlie kama akpọ ya ọzọ Chief Uche Jones Chikwekwem Ihie mba kembụ ga-akwa egwu Autonomous Community and machi ọnụ ya absent biko ndị ihe karalishi mbụ mgbe ahụ ọ dị ka ntị mkpara ọrị ndị dị ihe gwara anyị onye otu unu Chief Uche Jones Chikwekwem Ihie mba 1 of Nkwegwu Autonomous Community
Awa aro ya dị. So ihe mere. Aro ya dị. Biko my TPMs onye eze anyị nwanne anyị nwoke na onye otu anyị bịara nke ala ime igbe ọwa otu ọ na-esi anyị ya na-esi anọkọ n'ihi ya emekwara ka mara na ihe omena ana m asị ka a na-egbu ka a na-asị ka otu onye n'ime anyị move motion ka anyị wefa kansụl mama n'ikike kansụl nyere m ana m asị dịka omenala anyị si ebe n'ụbọchị dị taa I move the motion for us to cross the name of our member in our list. Onye na-asatọ ndị ya let the person say I'm High Chief Chimobi Rufus Okenze. Ana m akwado okwu TPM motion TPM 2 move ka ewefu aha nwanne anyị nwoke a anyị na ya nọrọ na mbụ mana nọ ugbu a na akwụkwọ anyị na-eche ahụ ndewo otu ahụ ozugbo anyị na-asị biko otu ọbụla o si dị na ewerezie ya wega ebe ụlọ ya ga-dozie ya otu ndị mmadụ ga-esi enwe ya anọwụ la cámara.
here for the family. We can talk. Nigeria side. Also, Chikwekwem. Remember me. Mama no. Ọkwa alụmụ ekwele mamani wo. Ụmụ elele mamman. Ya wa arụ ụmụ nwoke. Ọ gachala. Ọ gala ibe nne ya. Ọ gakwala rọdaba. Ọ kwakwara ụkwụ n'ugbo Ihie. Go. Ben de adam. Start calling them, please.
Okay, one. No standing, no standing. Move. How our old age will be way better than how we started. His handbrake, the road. It please God. Never forgotten the way you shielded us that you're alive. Please continue to shield us from death. God is our ultimate shield and protector. Fight anyone that will want to fight us. God will fight for us and He continue to give us victory. Go in peace. Uche, we love you. Continue to love you. Go in peace.
bless your name for care, protection. For all that you have done for us. We say, Father, my name be glorified in the name of Jesus. Jesus said that there's a time to be born and a time to die. And this is the time for our brother to go home. So all we can say at this moment is that his soul rest in peace. In the name of Jesus. And we pray for the living, that the legacy that our brother left behind will not quench at this moment. It will continue to blossom. In the name of Jesus. Now that the mantle has fallen on our Royal Highness, we pray for him. Because our brother left a very big shoe. We pray for the Royal Highness, as a Chikwekwem, to be able to marry his kinship with family. Because before it was our brother that goes with the family. But now it's a double job for him. But God, give him inspiration, give him courage. Give him ear to listen. And ability to carry the family forward. In the name of Jesus. Amen. As we say goodbye to our brother, who once again said, may his soul rest in peace. All right, Uche, soul rest in peace. When you were with us in terms of your sickness, the entire family, we fought for your life. That man was asking God to grant your soul eternal rest. Medically, we think that what happens to you has medical connotations. But ya wuru mmadụ wuru mmụọ mere gị ihe to leave us at this time. Ọ gaghị dị ya. Okay, let's go look at go. mana dịka mmadụ anyị bụ ụdị ihe a na-eme anyị na-amaghị ama mana naanị gị na-akasi obi. Akwụkwọ nsọ sị ngọzi na-adịrị ndị na-eru uju n'ihi na ndị ahụ ka a ga-akasi obi. Ọ bụ nkasi obi nke si n'aka mmadụ abịa, mana gị onwe gị mara otu ị ga-esi kasị ezinụlọ obi. Ekwela ka ihe eru uju rubiga ya oke. Ekwela ka ihe eru uju a chefuo gị, mana Chineke nọchie anya dede anyị, dadi anyị nke hapụrụ anyị. Chineke ekwela ka vakanti a dị open, kama weta onye nkasi obi. Chineke mee ihe nke ga-eju anyị anya ka anyị wee mara na nna anyị gị bụ chi. O nwekwana ihe ga-eyiri ahụ papa ịbịa iyinye ndị dị ndụ egwu. Chineke otu a ka ọ ga-adị, ba n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ.
Commissioner, where are you from, Amir? Onye nwanyị ebe obibi ka gị onwe gị bụ ore anyị n'ọgbọ niile tutu amụpụta ugwu maọbụ tutu amụ ụwa n'elu ụwa dum mmadụ bi ọbụna site na mgbe ebi ebi ruo mgbe ebi ebi gị onwe gị bụ Chineke. Ị na-eme ka mmadụ laghachi n'aja wee sị laghachinụ ụmụ mmadụ n'ihi na ndụ ọrụ abụọ na ọrụ iru n'anya gị dịka ụnyaahụ mgbe ọ na-aga na dịka otu ụbọchị n'abalị. Ile anyị n'iru gị idowekwa mmehie anyị zoro ezo n'ihe nke iru gị n'ihi na ụbọchị anyị niile agawo n'ime nrubiga oke iwe gị. Anyị emewo ka arọ niile nke anyị kwụsịa dịka otu nzeume. Ụbọchị arọ niile anyị dị ọgụ iri ọkụ arọ 30 na ọ bụrụ na ha esite n'ike ịdị ike anyị ruo ọnwa arọ 4 otu ọ dị nganga ha bụ naanị ịdọgbu onwe ha n'ọrụ na ajọ ihe n'ihi na ọ gbanwewo ọsọsọ anyị wee fela dịka nnụnụ. Egwu nke kwesịrị gị si dị si otu a mee ka anyị mara ịgụta ụbọchị anyị ka anyị wee mee ka obi anyị nwee amamihe. That's the former East Methodist Church, Nigeria, with the Right Reverend Dr. Best Eninaya Obike. The kind of
the Ancient of Days, the Rose of Sharon, the lily in the valley. Lord, we have got. Yes, Lord, you said in every situation and circumstances, Lord, that we should glorify your holy name. Yes, Lord, we have gathered as a family, as a people, as a church, to say may all honor, all adorations, powers and excellency and majesty, Lord, be ascribed only unto you in the mighty name of Jesus. Amen. Worthy is the Lamb. To make sure that this is a 1 hour service. I can't imagine how I can take a service in 1 hour, but I will try my best. I will also direct my lieutenants. Do not worry yourself. This is the house of God. God is in perfect control. I will also direct my lieutenants to make sure that things are done within this special time. I take my text from Psalm number 90. That we may gain a heart of wisdom. Teach us to number our days, that we may gain a heart of wisdom. We gather here today to honor and celebrate the life of our beloved brother who has just departed. In a moment like this, we are reminded of the fragility and brevity of life. Psalm 90 is a reflection on the nature of our existence, offers us profound wisdom as we navigate our grief and to seek the purpose of our days. I deliver absolutely in English to within my best. And to seek to understand the purpose of our days, the psalm cries out, the psalmist cries out, teach us to number our days, that we may gain a heart of wisdom. Today, let us reflect on this theme as we remember our church fathers and consider how we can honor their memories, the church triumphant. Those of them that have departed before us, we today, as we consider this theme, we try to see how we can emulate them and keep the memories through our own lives, the brevity of life. Acknowledgement of God's eternal nature, contrasted with our fleeting lives. We see that in the psalm, it says in verse, I am sure there are some macho men. If he begins to mess around, there are macho men here who will throw him out. I am one of them. I will throw him out of this building now. If there is any sign of misbehavior, but we are not going the violent way, but let us allow him also to enjoy the word of God. Like the flowers, we fade away with time, but God is God, who is always there. In the verses that I have read 1 and 2, we are reminded that while God is eternal, our lives are will be read here now today. We will know and hear how he lived a life of truth and love and service. As we reflect on the life of the day, is a precious gift. Each day of our life is a precious gift. God has gifted us with life. Teach us to number our days. Yeah, you have to get out of the building for people to concentrate and enjoy the word of God. Otherwise, it should be shown the way. Yet the best of them are bad, trouble and sorrow, for they quickly pass and we fly away. Our brother has played his own role and he has passed on to eternity.
Teach us to number our days. How many days does a man have on earth? How many days does a man have on earth? 3 days. Speaking philosophically. Yesterday, today, and tomorrow. Any other day? Is there any other day? Yesterday, today, and tomorrow. Yesterday is gone and gone forever. You cannot recall yesterday. And I go now. Tomorrow we don't know, because those of them that write books, they said the world is a book in volume 3. The first of the volumes have been read and kept away. The second of the 3 volumes we are reading every day. The third and last of the volumes is kept away from us. That is yesterday, today, and tomorrow. Tomorrow is unknown. Yesterday have gone, tomorrow is unknown, so we are left with today. Teach us to number our days. Teach us to know how to use today very well, because we are unsure of tomorrow. Even today, we are not sure of the next hour. It will wait and we will never remain it again. Ndị agha Igbo si na oke na-egbupụ ụmụ ya dịka mmiri na-ewe. If you waste time, if you waste money, you can get it back. If you so I speak from my heart. It's always with us if we do our part. There is not in this wide world a pleasure. Peace and contentment is my love with a better than in this of you. I'm serving more truly than ever before. I will do as he did, whatever is. I will be a true soldier. Here on earth, through your living word, but release us, O God, to pray like David, the psalmist, to ask that you teach us to number our days. And so, Lord, we pray that this word will not start anybody on the last day. Grant that, O God, as we've heard this word, as many, O God, that are desiring from their hearts to accept Jesus as their Lord and personal Savior. For there is nothing in this and contentment in serving you. Draw such person or persons closer to you and grant them the grace, O God, and the power to become your children and to remain, O God, focused on this race, O God, that at the end we will all gather with you round your throne in glory. Thank you, Ancient of Days, for the instrument you've used to bless us. Virtue has gone out of him. We pray, O God, this word we will pray this day will not just pass without fulfilling the purpose for which you sent it. Enable us, O God, to be doers and not to be hearers alone. Be thou glorified and exalted. For in Jesus' most wonderful name we pray. Amen. Rodney in Chikwekwem, late Chief Uche Chikwekwem's only son. It's impossible to summarize the incredible life of my father. He was a kind-hearted, disciplined, hardworking, and dedicated man. However, this is a glimpse into 67 years of his journey filled with love, achievements, and memories. My dad was born on the 20th of December 1957 at Afugiri in Umaya North local government area of Abia State into the family of Elder Peter Ihie Chikwekwem and
late Mrs. Ezinne Happiness Oman Chikwekwem. He was the first of 8 children. My father attended Afugiri Central School in Umuahia from 1965 to 1972. He then continued his education at Williams Memorial Secondary School and graduated in the year 1978. In August 1989, he earned his Higher National Diploma HND in Marketing at the Federal Polytechnic, Bida, Niger State. He began his career at the Defense Industries Corporation of Nigeria as a clerical officer for 5 years, after which he moved to Saicon International Company, where he worked as a medical sales representative for a year. In 1990, he joined the Nigerian Telecommunications Limited, NITEL, as an officer. Over the years, he rose to become a senior manager by 2010, which is a position he held until NITEL ceased operation in 2015. After the company's closure, he transitioned into private business and became actively involved with Konak Foundation, where he remained committed until his passing. On the 6th of April 1996, he got married to my mom, Mrs. Chikwekwem, and together they built a loving and close-knit family. They were blessed with 3 children, Stephanie, Vanessa, and myself, Rodney. As a father, he prioritized his family above everything else. He was hands-on, disciplined, and always attentive to our needs. He worked tirelessly, often depriving himself of comfort to ensure that we had every single thing that we needed. There was truly no limit to how far he would go to care for and protect us. He often had his stern look, a very strong face, but that was just on the surface. Beneath it was a very caring and loving man. It was evident in the smallest of gestures that he made. Because I remember the countless times when he would wake up early in the morning and make breakfast for all of us, even before I wake up personally. That was showing his nurturing side. He valued unity very deeply and cherished every moment he spent with his family. In fact, he once created a rule that by 7 p.m. we should all be seated in the living room to watch the news together. That was his own way of showing us the importance of staying informed while encouraging a sense of togetherness amongst all of us. He was the most organized person I knew, and he disliked things not being done properly. He believed in focusing on the things that truly mattered and the things that brought lasting benefits in the end. And my dad spoke severally on the importance of foresightedness and maintaining focus. He was someone of high integrity and transparency. And of course, with no doubt, he had a very good sense of humor. My father was deeply involved in the Old Bende Development Association and the Ohuhu Welfare Union. He also worked tirelessly to encourage the development of his community in several ways, such as road construction, borehole projects, and the installation of solar street lights at several locations. Hence his title, Ihie, which means the light of the community. A number of times he told us how his own dad used to say, "Your parents aren't like the rivers that never run dry. At some point, they won't be here anymore." And then he'd ask me, what lessons can I say I've learned from him? Today, I can confidently say I've learned unity, love, boldness, and resilience from my father. Although he's not here with us anymore,
his spirit and legacies continue to inspire us every single day, yes. And we are forever grateful for the time we shared with him, and will always honor his memory. With this said, may his soul rest in perfect peace. What is the noun? My name is Davis. I'm married to the senior sister of the wife of Uche. That notwithstanding, Uche had been a close friend before he got married. Been a very close friend, we communicate. So I was surprised that he even came to my house and talked to my wife. He had interest in his sister. I didn't know. I was in the States where my wife called me. And this is what has happened. You know, when certain things happen like this, as a doctor, you don't feel so much because you see so many things. Sometimes you give false hope. When in actual sense, that person is not going to make it. But this one hit me like a thunderbolt. I don't have to wait. Let me see her first. And what did he say? She repeated it. When he went for surgery, I knew. After the surgery, on my own, I talked to the doctors. What is the prognosis? You know, when doctors start doing and you know there's something not too good. I said, look, I'm a doctor too. Just tell me, what is your relationship with the patient? I told him. I said, okay. He told me what the problem was. You know, when you hear these things, it looks something far. Thank you, sir. If you wouldn't mind the briefly, sir. Okay. It didn't. When it happened, really, I was thinking of everything. The calls I received, the plans we make, and I personally decided that I would come for this to say honor and respect to the departed. So, in conclusion, I will say it is a price everybody will pay. And he has gone before us. The family should take heart. And that is not going to be easy. Everybody will say a lot of things and go home. Eat and go home. But let the Holy Spirit of God console you. That is the only person you have. In the darkest hour, in daytime, it is only Holy Spirit who can talk to you and console you, not human beings. That is my advice to the family. And to Chikwekwem, you lost a brother, a really good brother, a confidant. Please, we have usual magnanimous ways. Do your own best. And I'm not asking you to do your best for your causes. That is all you can do. I would like to appreciate. The people which are left behind, they are capable. I'm aware they are capable. So it is my prayer that God will grant the departed ripples in his bosom. Thank you.
ego n'ibe. Hallelujah. Eguzo m n'aha ndị ọkwa alụmekule ma ndị ụmụ elele wonga Chief Uche Jones Chikwekwem Ihie mba 1 ofu ile ọ gụrụ akwụkwọ mgbe ibi ya gụrụ akwụkwọ gụtakwara ihe otu dị mma ya gakwa ọrụ bekee mgbe ibi ya na-aga ọrụ bekee n'otu ya otu dị mma ọ wee man of integrity ihe mewe ihe nke a ma o merụ ihe otu o kwesịrị gachi mkpa aya ga-ede tọrọ na ndị tinye ọgwụ anyị na-emekwe n'ụgwọ ụlọ mere ihe a na-enyi ya mgbe ọ nọ na okorobịa ọ gbara mbọ gbasie ike anyị niile mgbe anyị na-eto anyị niile gara ọnya nshikọ ma ị ga-ehụ ya anyị niile gwụga mmiri aga m icheta otu mgbe anyị gara ije sụọ ọrụ na ebe isi abalị obodo ebe a isi ọpụpụ ahịa onye bụ anyị nọ na-eso ụnyaahụ amamchaga m gagaje gbuo ya n'agbara mgbe anyị sụwara ọrụ ajịrịjara agbara onye ọbụla ma gaji egbuti ya n'agbara agbara ha ihu ihe anyị kọrọ izu ka anyị abaketara m ịchọwụ na mama nke ka wode m ije nọketa gaje jee gbuo agbara na ka ọ bịa gaa anyara so ya ga ọrụ mgbe ọ nọ Kaduna ọ na-eme ya lụ otu anyị na-agba nkwa chi nwanne anyị nwoke anyị na-akpọ ya Jack Don chi ọ batala anyị na-agba nkwa ya bịa mere anyị ihe o ji lọ bịa rụọ na Nitel bịa hafụ bịa gaa Abuja bịa rụọ ọrụ na Abuja nọta hụ very well ya mgbe ahụ ya bịa lọta ya bịa bịa Lagona lekwe street light niile eji kpọọ Ihie mba ọ na-ekwe ka ọkụ nyụọ ya ọ na-eme anyị bịa ticha ya mgbe ahụ anyị bịa ọ dị ka enyụrụ na anyị agacha dụtụ ya ya sị ma ọ gacha gụọ ole ha ọwụ ole ngacha gụcha ya ọ na-ekwekwa otu ahụ ya na-ejilaba bịa gacha gba ma ọgwa nnọọ ya gbacha ahụ ya bịa ya sị ihe n'udo ahụ ma ọ kara anyị akatara ha ya garuo ma ebe okpuru ala ọbịa ụzọ ọgwụ egwu anyị akụtara ife ọ dị ka gbọla ahụ ya bịa gaje emecha ya ọkụ acha ya ma mgbe ọ na-eti ihe ke ndị ụmụala eso m ya ga agbacha egwu ebe ahụ ndị ebe ahụ na-agba egwu na ihe bịara ebe ahụ lene ugbu a na ọ bịara la emepere anya obodo na-emepe ebe niile dị iche iche ebe ọbụla ọ gara ya eti ihe ọkụ ya eti ihe mmiri ya bụ ugbu a na anyị na-abịa ahụhụ dị otu onye eze kara n'obi Chineke nyere ụmụnne ya ihe mere sọni unu kara n'obi ya wụcha onye ego na-atọ Uche agara ya emeghị ya ya wụcha onye ego gị ime Uche ayọlarị ya unu zuru kene unu ga-amekwana ya unu planere ya etu ya wụrụ otu ọchị Uche chekwana m chọwo ugbu a n'ihi na otu mmiri agaghị echi anọ ịbata metro gị bịa lele nwa chinchem la granọtụ la
Ma bia ngala ngandi simo ka chewere. Ngakwane nyende nduko nyamini ya kila nubwa. Ngabila bilo boy patamade. Bilo patamade ge kumla funa ya batala. Is the Lamb. What is the Lamb? Chineke ya nara mkpụrụ obi gị n'udo. Gaa ije gị nke ọma. N'aha Jizọs. Amen. This Zimbabwe, Zakabike, Zakocha, this is Chikwekwem. Rodney, Chikwekwem and your family. Then you live you bring make a little Jesus. Who am I going to carry a work? Only shows that ndo onyezo omume na-eme okwu anyị dị ndụ ka anyị na-amụtakwa ka ndụ ka anyị dị mma na-awụghị ịnọ n'ihu na-ahụ onwe anyị n'anya ị na-akpa oke kemgbe m mara Uche owu onye na-akpa oke ọ gwara na ụmụnne ya n'anya the love space so ọ bụrụ na ọ nwere otu ihe anyị ga-emụta n'aka Uche is to ensure that the footprint in the sand that he has left, that we must continue to love one another, to be united with one another, and to hope that the manifestations of God will continue to be on us and in all our families. The Kampuru na Abuja, about Ihie Uche give 100 because of Aparamawe. 67 Uche eju adọla mmasị Chineke what na-ekwuru ya ụgwọ nwa ama nwa 124 onye kwechi ya nwa kwere sị ama nwa 124 so Uche gị ga-eji ya nke ọma Eze Chikwekwem on behalf of the great people Iguano, my North and my South Federal constituency. We have a woman there in Ihie. I said, no Karama. No Mwekule, no Karama. No Fugri, no Karama, no Home. May the soul of our dearly departed rest in perfect peace. And may God comfort all our grieving hearts. Thank you. Thank you, sir. Ikemba. Agule Chemba, Jidi Lebrebe, Abu Yemutanga, the Kemba is group. Na Chief Uche Chikwekwem, Haprani, Bailatogania. Uche Chikwekwem, Bonisimu, Chamanani. Ele Hussein Bailago, Bonolo. Mbawara gimeshi Abuja lota ya da host right. Akọrọ ya onye shembo rire uru wa bola tola Ikemba. Olu ya mama me akaporo ai no ri nya ya kwesịrị ni ya. Ya bịa eme he gifters start ya. Anya na ya gburugburu ma ihe kwesịrị ka anyị meri ya ọ dị ihe ọ na-emezuru ha anyị akpọọ ya si ya chief mezuru ikwesị ka emere anyị esa ma ọgịnị anya o chere anyị echere eru mgbe ọ gara agara kpọrọ adị ya nwaanyị ya kpọ ndị na-esi nri ma ọ dị ndị ọzọ ọ ga-enye nri Ahora ni Ikemba. Emecha were mkpesi nye Sister Oluchi. Chief Oluchi na nye mkpesi. Tana ni Ikemba ka a ga-ebido safwa. Oluchi gee ya ntị kekwasịkwa. Oluchi ga-abute Uche bịa gara ya si ozukwele. Uche gara ya si ozukwu Uche ga-aweta. Eme banyere n'ọchara. Wanyina n'ọchara akọrọtara onwe ya
ya mere anyị emefe anyị enye ya oge ruru ya dị anyị asị ya sọfara nwere ụlọ ọcha a ga-agbapụ ya gbapụ anyị soro oge mụrị ọrụ ya sa anyị sokwu nwadị alụma ya bịa kpọrọ ụfọdụ ndị anyị na-aga ezi anyị lekweke ọhụrụ ụmụ ya lekweke ọhụrụ ke lekwebe anya ọ ga-elu ezi aga gbapụ ya ọ tụrụ anya ka anyị nmasị ọ nọbụ ebe a ga-ebu ili ya mgbe anyị rụrụ na ọmụmara ndị onye kwere karịa ibi ya ebe lekwe ihe na ga-ele n'oge gee n'ntị enyi ya nwoke kacha gbagha oliwọ anyị akpọọ ya sị la n'ihe na-aka ya were ha kacha efu ihe n'anya anyị ga-afa sọwa egwuregwu ajọ onye bụ chairman anyị for 2 years host anyị anyị kwere mere uniform ise mba anyị mere ya ma aka ya ngwuru uniform anyị sa ga-ewepụ ya anyị pụrụ anyị tibụ onye uniform anyị ka anyị niile zuo oke anyị nwa na ọ gị dị otu a Uche n'aha Ikemba a na-asị gaa njem gị nke ọma onye nwaanyị na-akpụrụ obi gị n'aha Jizọs. Ndị niile nọ na chọọchị pụta Uche Chikwekwem bụ otu n'ime anyị, onye otu anyị, president anyị nọ nga ọtọsị mụ ahụ vice president ka m hụ ude n'aha ndị odbende ma ndị nọ na nzukọ gịlị eme otu younger person chilabi ekwu okwu ebe elderly ones nọ ya. Ọ bụ otu ndị odbende na-esi eme. Ọ bụ oke ihe mwute na 28 n'afọ gara aga anyị na Uche Chikwekwem nọ mgbe anyị bịara tiri aka ka ọ sị mama ya gaa nke ọma n'ụlọ ụka nga taa anyị nọkwa taa bịa bụrụ 30 na ọnwa 12 kwa anyị abịakwa ya bịa bụrụ Uche. Mgbe anyị nụrụ Uche Chief Uche Chikwekwem ahụ adịghị ya mma, anyị nọla nzukọ, anyị kpewe ekpere si mba na ọ gaghị ịbụ otu anyị si na-anụ ọla anyị isi ime. Ihe ọzọ anyị na-anụ na Uche Chikwekwem na ọ gawala. Ọnwụ bụ onye iberibe. Ọ bụrụ na ọnwụ ma ihe ọ dị ụdị ndị ọla agaghị gala egwu na ndị Chief Uche Chikwekwem soro otu n'ime kama anyị agaghị ịta Chineke ụta. Chief Uche Chikwekwem mere
ihe ndị bekee na-akpọ contribution nke na nzukọ anyị. O nwere otu n'ime nzukọ anyị mere n'ụlọ ya na Abuja, ya ele ọbịa host meeting. Ọ bụ n'ụlọ ya ka a nọ mee ntuli aka elu election kpọpụtara Chief Emeka Nwosu as the president of Old Bend na Abuja. Chief Uche Chikwekwem bụ onye gị na ya na-ekwu okwu ya bịa ime ihe nke Igbo olu ya agbaghị nkịtị n'ihi na ọ nọrọ na Nitel, ọ ma rules of communication, ọnwa kwuo ya jụọ ikwuchele echi ya na ikwuchele ya bịa kwuo. Anyị na-asị lọlọ ka Chineke gbaa ume, dịghị bụ ezigbo mmadụ, ọ dịghị onye ya na ya na-ese. Ọlụ ọma niile ọ lụrụ ka anyị ga-echile echetere. Onye eze, anyị na anyị dịla mma, anyị amaghị n'otu ka anyị na anyị gara ịbịala unite, otu Chineke kasị unu niile obi. Rodney na ụmụnne ya, mgbe e mere traditional wedding, anyị niile nọ ndị Old Bend. So anyị na-asị ka Chineke kasị ma anyị nwa ndị bụ Old Bend n'ihi na anyị lụzuru mmadụ, ka Chineke kasị anyị obi na ha Jizọs. Amen. What is allowed? Hallelujah. Uche, ka Chineke nara mkpụrụ obi gị n'udo n'aha Jizọs. Amen. Ụbọchị nke gị. Ebuso m n'aha Siwotu nke Wesley Methodist Church Ụmụefule nke anyị nọ n'ime ya na-ekwu. Nwanne anyị nwoke Chief Uche Jones Chikwekwem, ọ bụ onye chọọchị anyị. Ọ bụ a broad member of this church. Ọ hụrụ chọọchị ala anya ukwuu. Unu lela chọọchị anyị a, ma fan ile fen, ma ceiling mara mma, ya niile ọ ndị hụrụ chọọchị ala anya mere ka ọ dị chọọchị anyị adị otu a. Enwere m ike bitu akala windo a ma Chineke onye tire windo a. Enwere m ike gwa onye tire fan a. Nwanne anyị nwoke Uche o so na ndị mere ka chọọchị a jiri otu a. Hallelujah. Amen. Iji gosi na ọ hụrụ chọọchị a n'anya, nwunye nwaanyị jere ime wedding. O nwere ike mee na Abuja, o nwere ndị mmadụ na Abuja, etu ọ kpọrọ nwunye nwaanyị ahụ abịa mee ya na chọọchị a. O so n'otu n'ime ndị wu anyị lefe anya hụ ya na ọ bịara chọọchị, anyị emiri ọnọchị. Anyị amara na kọlekshọn kwa ụbọchị ahụ ihe dị iche ga-adị nke gị nyere anyị aka na development. Ile anya otu ọfụ n'ime anyị ihe emere anyị ihe mwute. Emere broad harvest last Sunday. N'ihi ọnọdụ a, o soghịla ndị mere ya. Ndị Wesley Methodist Church nọ na mwute n'ihi ọnọdụ a. N'ihi na otu onye n'ime ndị na-enyere anyị aka na chọọchị a na-eme ka chọọchị a wuru ebe ịbata ya ga-ekwuru mendụ ọnọgwa. Anyị hụrụ ya n'anya, mana amara m na Chineke hụrụ ya n'anya karịa. Wee na-arịọ Chineke ka onye mkpụrụ obi ya izu ike n'aha Jizọs. Amen.
all stand. Jesus is got to lebu. Dego Isara Kemeriro Iro Lobe Werokunaga Zisaya Lebe Nile Jesus na yere kiro Ogo Odaga Kobe Nakani
N'aha Chineke onye kere gị, onye maara otu isi bi ụwa, onye ihe niile banyere gị na-emetụ ya n'obi, Uche gaa ije gị nke ọma. N'aha Jizọs Kraịst onye wụsara ọbara n'obe Kalvarị nke wee gbapụta mkpụrụ obi gị, dịka ị na-aba na paradaịs ebe ọnwụ na rere na nsogbu na-agaghị adịkwa ọzọ. Uche gaa ije gị nke ọma. Na mmụọ nsọ onye kara gị akara nzọpụta, duo gị n'ime ije ozi gị niile n'ụwa, onye maara mbido na ọgwụgwụ nke ndụ gị, na onye ọ chọrọ imere ebere ka ọ ga-emere ebere. Were Chineke gaa ije gị nke ọma. Amara nke onye nwe anyị Jizọs Kraịst, n'ịhụnanya nke Chineke na ngwakọ nke Mmụọ Nsọ dịrị gị, dịrị ezinụlọ, dịrị ndị niile ndị ọnọdụ a metụtara, dịka ị na-abanye n'ime ama ọla edo ebe nrịanrịa, ọnwụ na nsogbu nke ụwa na-agaghị adịkwa ọzọ, ugbu a na mgbe niile bi ebi. Amen. Please be seated. Thank you. Let me, on behalf of Methodist Church Nigeria, Diocese of Umuahia West, extend our condolences to the entire family of my beloved friend. I was the administrator of the Methodist Cathedral of Unity, Abuja, for over 15 years ago. When I was there as the Cathedral Administrator, before I was promoted a bishop and translated to Diocese of Owerri, where I served for almost 10 years. Uche and the beloved wife, just like in the days of Jesus, he had his inner campus. Uche and the family, and few other friends that were my inner campus. And whatever success I recorded when I was at Abuja, Uche, the beloved wife and the entire family, they contributed a lot. I believe in relationship. I don't believe in eating my destiny today and it is over. And that is why I am here today. Even though it is not convenient for me. Because business. Okay, Christmas, this is our business time. If you don't get the money to pay assessment now, every other time you may not get it.
So I am here to honor this great servant of God. Uche is an embodiment of humility. Uche is a man with a pure heart. Uche is a friend indeed. And if I might say it from the spiritual point of view, Uche is a saint. And he has gone to heaven to go and rest. Ye banyere ịgba ama ihe ndị nwụrụ anwụ adị na-emeche ngwa igwe okwu n'ihi na ụwa kwụsie eluigwe ga-ekwu nke ka mma. Ebere bụ na eluigwe ekwuola nke ka mma n'ebe Uche nọ. Let our beloved daddy accept our condolences, and also let me wish the family the best of it all. God Almighty is ever faithful, and He will definitely take good care of you. Thank you, and let us pray. You are a great God indeed. Everything about this world is full of disappointment. Man is not worthy to be trusted. But whosoever that put his or her trust on you, Bible says, such a man shall be like Mount Zion. He definitely will never be removed. Thank you for a life lived unto the glory of God. A life full of righteousness and holiness. A life dedicated towards the service of humanity. Thank you for your servant and your son, who labored so much for the kingdom business. Thank you for the testimonies of what we have heard in the course of this service concerning his life and a lot of sacrifices he made so that the work of the kingdom, the Methodist Church Nigeria, Diocese of Abuja, and Diocese of Ihie, your son has gone. I am praying for the wife. I am praying for the children. I am praying for the members of his family he left behind, his brothers and sisters, entire Methodist family here and outside here. His departure will mark the beginning of greater miracle, favor and grace you will show to your people. My Bible says, whatever we shall decree here on earth, in heaven we shall be handed. We stand on the covenant of the finished work. And in that name that is above every other name, every spirit of untimely death, every spirit of premature death, whatever may be any chronic disease, accusation from the peak of hell against their servant and the members of his family, Uche has paid the price today. It will no longer be the portion of his family. Can I hear another amen? The entire family I cover in the blood of Jesus. All Uche ga-abụ mmalite ngọzi, mmepe ụzọ, ọganihu, amara, ogologo ndụ, arụ ike nke na-agaghị akwụsị akwụsị. N'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. N'aka nchekwa Chineke ka m na-arafe unu niile. Onye nwanyị gọzie unu chere unu. Onye nwanyị bụ itiri ya mara mma lekwasị unu. Onye nwanyị mere unu amara ma nyekwa unu udo. Ọrụ Uche ga-abụ mmalite ngọzi na ọrụ ebube nke na-agaghị akwụsị na ndụ unu. Ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Thank you. Worthy is the Lamb
Biko mgbe ndị ọzọ na-alaha Chineke ha ka onye na-anọchite anya ezinụlọ nọrọ. Hallelujah. Now, Bishop for the Right Reverend Dr. Best the Bishop of Ihie East. Now, our settings, our future settings, for the very Reverend Ihie Felix of Fondi, onye echichi n'ọnọdụ nke elu ka a na-akpọ one of worthy ambassador of methodism. Onye a bụ onye na-elekọta our senate. Na n'aha ndị minista niile ndị Chineke tere mmanụ, ndị na-eje ozi na senate anyị na chọọchị anyị niile dị iche iche. Na n'aha anyị niile ndị gbakọtara ebe a ndị tiri aka n'efere a, ana m eburu ya na-enyefe onye isi ezinụlọ a n'aka. N'ihi na amaara m na ndị ọbịa na-aga n'ihu na-aga n'ụlọ ha. Eji ike ọjị mara anyị niile dịka unu na-eke ọjị ka Chineke gọzie ndị nweta unu n'aha Jizọs. What is love? I just want to thank every single one for supporting the family, not only today but on time. I want to say that God bless each and every one of you in Jesus' name. Amen.
Camera, oh, sabe, Then with the wide angle snap, I like it how.
nchebe ọma Chineke ka m na-arafe gị n'oru Chineke. Onye nwanyị gọzie gị iche onye nwanyị bụtụrụ ya mara mma nyekwasị gị. Onye nwanyị mere gị amara ma nyekwa gị udo. Amara nke onye nwanyị Jizọs Kraịst n'ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ. Diere gị ezi nwanne. Diere gị nwoke obiọma. Diere gị ezigbo mmadụ. Diere gị onye Jizọs jiri ọbara ya chụọ àjà n'obe Kalvarị nke nwere ọbara gị ugbu a. I wish you good night, safe journey to eternity. Yes, let us come. Anyị ga-aja ya mma si ebi ebi role anyị ga-aja ya mma Chukwu ọma mo Chukwu anyị ga-aja gị mma Chukwu ọma mo anyị ga-aja ya mma Chukwayiga jagima Wamamo Oyiga jagama Wamamo Chukwayiga jagima Wamamo That's okay. Please, you help us and believe your Father. Thank you. Yes, sir.
returning sister. Hey!
Welcome. His Royal Highness. Here's a Chikwekwem. As we get busy now, I'm going to give him what is it? What is it? The new year cool. Hey, my job is a hey, my job is a canopy. Hey, my job is a living. Hey, my job is a Chikwekwem. Hey, my job is a canopy. Hey, my job is a canopy. Hey, my job is a canopy. Hey, my job. Something, something. Commissioner Southeast my neck Chifugato Donor Foundation Ejakaja Kilaki Ojime Mono Ere Ageya Kopalam Yeshanigi Hogi Yeteme Goja Kopalam Always in our family na Fugiri na Long Foundation, the Efrayer and Rago, Gona, Ujime Mono, Yere Agiato Palamo, Yeshani Hone, Yete Menata Palamo. He's not bad. Gona, Ujime Mono, Yere Agiato Palamo, Yeshani Hone, Yete Menata Palamo. Papa,
Chineke nye gị wisdom dịka Solomon onye na-agbaghị ihe na-ene onye ahụ ntị mana onye a na-ekwu when you go back you gotta find ya mara gị onwe ya nke nyere gị na ndị tọrọ gị nwere ike ịmata similar something so Chineke duwe gị ị ga-esole ụmụnne gị ịsụcha ụzọ ị gara aga gị otu ihe na ihe agaghị tụrụ ya ihe dị ime gị na ụkwara agaghị tụrụ ya na-emepụ onye aga na-ebute Chineke ji mee ka ndị niile zuo oke ọnwa na-eme gọọmenti nwere na-eme ga atụrụ ya gụọ anụ ọka ọna ihe ya ọ ga-edị gị mma na otu ihe na anya ya fụnụ gị ka nka ka deba ịnụ ọ dị uru na mma ma gị ụmụnne gị kelere m papa gị na mma gị kelere m ụmụnne gị na mma gị a na-ekelele gị a na-eriele gị ọkụ na-enwe ọkwa gị asịrị ahụ na edere onye ọzọ a ga-agba asa anyị ebe gosi ọkwa gosi ọkwa ịnụ gosi Uche, my very good and loving brother-in-law, and he was like a brother to me and a friend. Talking with Uche over the phone, whenever I call him, it's as if I'm talking to my age mate. We talk, crack jokes, and it's really a very big loss to us, especially to my husband also, who took him as father. And he has been standing in gap for the passing of the father. He has been the father of the family. He has been trying to maintain peace, unity in the family. So the loss of my dear and loving brother-in-law, Uche, is a big gap. I don't know if we can fill that gap in the family, but I pray that the Almighty God will give us the grace and will comfort the family, the wife, the children, father-in-law, and even the siblings. I pray that you give us each and every one of us the grace to bear the unbearable loss. Rest in peace, my dear brother-in-law. Thank you.
Let's go, let's go, let's go. Engage. But today, when there's an order off, other one off, I will not hear no. Come as you lie, here, here, in a morning. There's only 30 minutes ago. Council leaders race. I don't want to have a laka, where my China warrior. I told you the leg, there's a low long. I'm not going to one day walk out drying after. The warrior will tie anything. And the council anyway, I do, will have get some. I see. You make them not men. You never have seek. You will be one man. You will be worth. You will be a patagay and Johnson. You may wear a killer patagay and Johnson. Amen. And I say, is it no longer in the I say, why are the Delian on Loria? So, the Yanola, the Paria, one upon the pump. On one nigger. I'll give it on the new. I'll give it a good song. Amen. I'm not talking about Della John and Della Chega. What you did time? I know what you like. Males on a zero loan. Amen. I like a leg. Like a leg. Like a look as it. And let it apply. That's in here. Your training is what they're very out. All the channel to bury a lawyer, I bury a local. I won't know that I should go. What did they say? You know how to try to get them a account. The Comela line is said, I reach out more. When you're measuring for a man agreeing here, I didn't go on a dollar. Come, I hope the HDN Yaka and Henona. I'm not to tell Brian and Edward Lobian. I'm waiting barrier. I can't take the barrier. No blade you so. All I go a long way. Behind Lobian. Near. The work one. And I'm not going to get. John, Praman name of I go Mela, I was Serena. 9 and yet, when you're trying, boy, I have gone over.
I don't know you to 100,000 naira. Oh, you got it just an hour before. So, Opera. Well, I told you something. Young Warari, I will tell you that by tomorrow. This envelope, on your council, which you now again. Okay, I'll find out. I'm up with him and Chikwekwem. By the grace of God, the third son of the family until the Chinega Bolano Paranai. I was the second son. Okay. I'm going to say, the Uche has placed more responsibility in my hands than it was before. I can only check time. You know what I'm saying? In fact, we virtually left everything for him. We never knew how difficult it was. Even this program I'm in now, his death, even on this, he opened his eye and said, is that what this man has been going through? So, our senior brother, Chief Uche, Chikwekwem, the number one of the world water number for he's our senior brother. In fact, I so much love him that even when, you know, growing up, when I had my son, Uche, I named him after him, Uche Chikwekwem, because of the love I have for him. He's 27 now, my son. So just got to show you the respect and love I have. You know, when he took care, all of the siblings, except when he was in the US on holidays, we abandoned our jobs wherever we were. I came back home here to support him. We spent about 2 weeks. I wheeled him to the theater, you know, myself. And when he came out from that theater, we were all happy. We took a picture. Then I was so good discharge and I went back to my station in Lagos. Only to hear that from my mom. So my brother, I was here with the Chikwekwem family. Because this guy labored so much. And he didn't live to eat his earthly proceed. I know he's in heaven now where there are better things. I had opening by the talk before I got back. But Thomas and Chineke got Korea, you know. So I said, to Chineke, I know he's in a better place, and he said, may his soul rest in perfect peace. Okay, I'm killing the my go with it. Last year, and you did a very, very good job in covering my mom's funeral. And you have come again. You, as a point of contact, I'm greeting and machine Ekele Dere. They want to do so. I mean, safe. They didn't come because of Bon. I know you didn't come here because came again, no one because of the love you have for the family. Okay, Dere. They want to do Biarano. And I am I'm a great person. I got a little. Plus, we got many gifts, both money, cow, all the things. Anybody that has come, you know, contributed to this, my brother's passing, in one way or the other. And the replenishment got double, triple fold in the name of Jesus. And the children, you know, he has children, and you know, in particular. I thank God he blessed his son before he died. That boy is a boy in a million. He's going to survive, he will not be stranded. Anyone uncle I know, all the contacts, all the goodwill he leaves behind, or just for him to tap from it. Even the wife and the children, he shall be well with them going forward. In the name of Jesus. There was Hello everyone, my name is Ibuka Styles. I'm the in-law
I'm married to Stephanie, which is the first daughter of late Chief Uche Chikwekwem. And it's very, very hard to take this news, to face this reality of the demise of our late father. Right? We were actually becoming very close. You know, we had multiple calls after the wedding, before the wedding, you know, and I actually wish that we had enough time to strengthen this bond that we had started, right? But I would just leave it at that and say to the family, please take heart. To my lovely wife, please take heart. And I won't end by saying, I won't end without saying thank you to the Ihie, Chikwekwem, you know, for his support, for his strength. You know, his strength is in his strength have we found strength. In his strength have we found strength. And we were able to pull through this really, really tough season. And I want to appreciate every single person. Every single person. And I pray that this kind of news, this kind of reality, this kind of experience will not happen again in the family. In the name of Jesus. And thank you very much. Waiting for you. I said, let's go back. That these children you see here, what they know, we don't know. He said he wanted to stay for them to meet their clients. That was from their situation. He was coming to Yes. I said, let's go. Leave these children. They will find their way. What do they know? We don't know. He says no, he doesn't want to be there. Is that not when sickness started? But in everything that is hard work towards it, people should take heart. He has trained you people. He did everything. Your father was a very humble man. Even my first son, he said he doesn't date. It's not like we are dating Uche. Like if he has a project he wants to do, he will come there, he will give him a profile. Because Uche, the way she had they will collect a profile. They will do it, they will pay him, he will pay him, transfer his money without the way it is. That's how we have worked together. But this thing happened, I feel. When I saw the photograph, I thought Uche was alive. When you put it and my message, what I don't know that is how God works. We missed it. We missed it. Every time, yeah, but it's just a cat. We pray that this type of thing will never occur to this family. This type of thing should never occur in this family. What you what people do now is to live long. Now, I'll see your mom later. Let me not go to disturb her. Okay, take care, eh?